Otito dịrị Yesu. Masaji. Taa bụ ụka nke emume ibilite obe nsọ afọ nke atọ n'arọ ụka Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ụka tata na ndị nọ n'aka ụwa niile anyị na ha ga-achụ aja misa tata. Ndị a bụ ndị ọmas Fidel osoji ezinụlọ ya na-arịọ Chineke maka ihe nke ha kwuru. Basilia oke nwa ezinụlọ ya na-ekele Chineke ka ha na-akụbata ọma n'ụka. Onye na-achọghị ka agba aha ya na-ekele Chineke maka amara ya na ịhụnanya ya, ma na-arịọ nchekwa Chineke n'isi ya na n'isi ezinụlọ ya maka o mezukwara ha ihe ha kwuru. Helen eluigwe na ezinụlọ ya na-ekele Chineke ka Nkechi na Anị Egbo na-eme emume ncheta alụmalụ na nwunye 11 years anniversary, ma na-arịọ nchekwa Chineke n'isi ha ma o mezukwara ha ihe ha kwuru. Maxwell Ogoke na ezinụlọ ya na-arịọ maka ezumike mkpụrụ obi Jude Ogoke. Ezinụlọ Okewe na-arịọ maka ezumike mkpụrụ obi Benedict Okewe otu afọ a. Ezinụlọ Pat Ndiwe na-arịọ maka ezumike mkpụrụ obi Theodora Ndiwe. Ezinụlọ Heli Obi na-arịọ maka ezumike mkpụrụ obi Davion Jidechi English otu afọ ọrụ abụọ. Fidel Osuji na ezinụlọ ya na-arịọ maka ezumike mkpụrụ obi Livinus Osuji Inyechi, Felicia Osuji, Lawrence Osuji, Elizabeth June na Fada B. Osuji. Ka mkpụrụ obi ndị nwụrụ anwụ anyị kpọpụtara tata na mkpụrụ obi niile gbara gbara onye isi nchụaja n'ụbọchị tata Fada Maslenus Mbata. Kịta ka anyị kulite ọtọ were aṅụrị ukwe chịkọta ọnụ ukwe.
mmụọ nsọ dịrị unu niile. Kristo na-abụọla ngwa tụgharịa n'aka gị n'aka ebe kelere m onye ha nọ gị n'aka isi ya ma na ịbọọla chi si ya Chineke gọziere m ya o teela aka n'ibubele ya kelee ya o teela aka n'ibube ya kelee ya si ya ngọzi Chineke nọrọkwa n'isi ya. Enwere m aṅụrị oge m nọrọ ha kwuru si ka ike na be dị nwenụ. Ọ bụrụ na ị bịara ebe a eze ọcha agwaghị gị eyidiri ihe olili special crusade because his presence anointing breaks every yoke. Ọ bụrụ na anyị meghe obi anyị rịọ Chineke ahụ onye si anyị unu niile bụrụ ibu dị ya bịakwute m aga m eme ka ọ dịrị unu mfe. Chineke amara na osi agwọ ma na-eleta ndị nke ya. Anyị na-arịọ dịka anyị bịara n'ime ya taa ka ọ nara ofufe anyị na-enye ya n'ụbọchị taa nke anyị na-eri oriri dịgasịrị mkpa n'anya gbasara nzọpụta nke Chineke nyere anyị, emume nke mbulite obe dị asọ, the feast of the exaltation of the cross. Anyị na-arịọ ka o si n'ahụhụ ya na ọnwụ ya gwụọ anyị nrịanrịa anyị, ka o si n'ahụhụ ya na ọnwụ ya nyere anyị aka ito na mmụọ, ka o si n'ahụhụ ya na ọnwụ ya ma mezuru anyị ebumnuche ọma anyị jiri bịa n'ihu ya taa site n'aha Jesu Kristi onye nwe anyị. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistic, ngwanụnụ ka anyị kwupụta njọ anyị ma rịọ Chineke mgbaghara n'ụzọ niile anyị siri mejọọ. Ekwupụta ngwa Chineke dị ike niile.
gị taa ahụhụ nke obe iji nwetara mmadụ niile nsọpụta. Biko mee ka anyị bụ ndị matara ihe omimi nke ya n'elu ụwa tozuo isororite ụgwọ nke mgbapụta ya n'eluigwe site n'ala inwe n'anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị eze dị dịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ruo ụwa niile.
tọọnụ ntị ala nụrụ okwu ọnụ m. Aga m emeghe ọnụ m n'ilu n'ilu. Aga m ekwupụta ihe omimi dị adị site na mgbe ochie. Ihe ọgụgụ e wetara na akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipi. Ọ bụ ezie na Jesu Kristi dị n'ụdị Chukwu, ma o wereghị ya na Chineke ịha ka ọ bụrụ ihe ọ ga-ekwedosi aka ike, kama o mere onwe ya ka onye na-enweghị ihe ọ bụ. O were ọnọdụ ohu mgbe a mụrụ ya n'ụdị mmadụ. Ọ bịara ghọọ mmadụ, si otu ahụ wedata onwe ya ala, wee rube isi wee n'ọnwụ, nke bụ ọnwụ n'elu obe. N'ihi nke a, Chineke buliri ya oke elu, wee nye ya aha kacha aha niile, nke o ji bụrụ na akpọ aha Jesu, ihe dum ga-ebu ibere n'ala, ma ihe dị n'igwe, ma ihe dị n'ụwa, ma nke dị n'okpuru ụwa. Ire dum ga-ekwupụtakwa na Jesu Kristi bụ onye nwe anyị, maka otito na ebube nke Chukwu Nna. Okwu nke ose bụ ụwa.
nke ha si n'oziọma dị asọ Jọn dere. Jesu gwara Nikodemus sị, o nweghị onye ọbụla rigoro n'eluigwe mbụ ma ọ bụghị naanị nwa nke mmadụ, onye si n'eluigwe rịdata. Dị ka Mozis si welie agwọ elu n'ime ọzara, otu ahụ ha ga-esi welie nwa nke mmadụ elu, ka onye ọbụla nke kwere na ya wee nwee ndụ ebighị. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a, nke na o nyere otu nwa ya, ka onye ọbụla nke kwere na ya ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị. Chineke zitere nwa ya n'ime ụwa ọ bụghị ka ọ maa ụwa ikpe, kama ka a zọpụta ụwa site n'aka ya. Oziọma nke osebụ ụwa. Ka anyị si n'oziọma na uwe dị nchegharị maka mgbaghara nke njọ anyị. Mribode, misele mori. Obi omori gita. Sister, obi omori ka na mi ami ugi. Ima so obi omori ge kwuru n'ụkwụ ga abụọ. Ọrụ n'ụkwụ ara ge mma nọ dị ala biko. Arịkwa ngo onye aka akwada mbata. Amen and amen. Ama m ikelele Chineke n'izu ụka. Ngwa keleme ya, kelewe ya, kelee Chineke n'ime ala obi gị. Ichere echiche azụ ruo na Sọnde gara aga rute na Sọnde a, ama m na ị ga-achọpụtarịla otu ihe nke ị ga-eji si Chineke ndaalụ. Ọ bụrụ na o nweghị ihe ị chọpụtara na ị na-anụ olu m ugbu a, ọ pụtara na ị dị ndụ. Asị ndụ bụ isi, ndụ bụta ụzọ ihe ndị ọzọ esobe ya. Ọtụtụ mgbe ọ na-ara anyị ahụ ikele Chukwu, mana ọ dịghị ara anyị ahụ anyị na-arịọ Chukwu ihe. Ugbu a ohere aha anyị nwere, anyị nọ n'ihu ya. Aha ya bụ ome mgbe ike gwụrụ dibịa. Aha ya bụ echeta obi esi ike. Aha ya bụ otiri fero mmanwụ. Ọ bụ ya kewere osimiri tọọ ya kapet ụmụ ya were gafere. Aha ya bụ mmụọ n'elu mmụọ. Agbara ka agbara bụ aha ya. Ejecha ọgwụ bụ aha ya. Kelee Chukwu ahụ, kelee ya, kelee ya, kelee ya, kelee ya, si n'ala ala obi gị kelee ya. Maka na ihe ọma ọ na-emere anyị erika. Ọ dịghị ana anyị ego. Ọ bụ Chukwu nọ n'oche eze ya. O yi ebube dịka uwe. Mgbe ọbụla anyị bịara n'ihu ya, ọ na-achọ ka ụmụ ya na-enye ya otito, ka anyị na-echeta ihe ọma ndị ahụ nke o jiri gọzie anyị. Ọ bụ Chukwu a na-akpọku mgbe niile, ọnọdụ agbanwụọ. Ndị ọzọ na-ekpuchi ha n'aka, mana chi anyị na-eku anyị n'aka. Aha ya bụ deede ọnwụ egbu, ọnwụ adịrị egbu ya. Ọ sị na ebe ya dị ndụ na anyị ga-adị ndụ. Anyị dị ndụ taa n'ihi na Chineke dị ndụ. Ngwa kelee ya, si n'ala ala obi gị kelee ya, kelee ya, pakọta bụ ekele ahụ, pakọta bụ ekele ahụ, pakọta ya, pakọta ya, pakọta ya. Ọ bụ Chineke a bụ onye nwe ekele niile ahụ. Eze m Jizọs echinyego m ite ekele n'ọkụ. Ngwa n'oghela bịa para ya rie. Pakọta ya, pakọta ya, maka ihe ọma o mere gị. Cheta ihe ọma niile ndị ahụ. Ọ bụ Chukwu nwe ekele ahụ, ọ bụrụ gị nwe ya.
ọ bụ Chineke onye a nọ n'elu obe nwe ya, ọ bụ Chukwu onye a nọ n'oche eze nwe ya, ọ bụ Chukwu a onye na-anya anyị ndụ nwe ya. Gbakọta ekele ahụ, eze Jizọs echinyela m ite ekele n'ọkụ. Ngwa n'oghela bịa bara ya rie. Aha ya bụ mmụọ n'elu mmụọ, aha ya bụ na-edo ọnwụ egbu, aha ya bụ agbara ka agbara, aha ya bụ mmụọ n'elu mmụọ. Onye nwe m esinyela m ite ekele n'ọkụ. Ngwa n'oghela bịa bara ya rie. O nwekwara Chineke gị? Who is like unto thee, O Lord? Who is like unto thee? O nwere uche ga-atụnyere gị. Chinechere eme esinyela m ite ekele n'ọkụ. Ngwa n'oghela bịa bara ya rie. Odogwu akata akamụ esinyela m ite ekele n'ọkụ. Ngwa n'oghela bịa bara ya rie. Dedo ọnwụ egbuwe esinyela m ite ekele n'ọkụ. Ngwa n'oghela bịa bara ya rie. N'aha Jizọs ka anyị nọdụ anya. Taa bụ mmemme pụrụ iche. Ọ bụ ihe anyị jiri yiri red. Ebe niile a na-achụ aja misa na nzukọ nsọ Katọlik taa ọ bụ red maka mmemme anyị na-eme, the exaltation of the cross. Mbulite ebulitere obe dị nsọ. A na-agba anyị okwu taa ka anyị chemie echiche na ihe gbasara ahụhụ dị nwe na Jesu Kristi nwụrụ anyị. Ịmarụgo na echiche anyị dịka ụmụ mmadụ, how limited our human intelligence and capacity. Echiche anyị na-ezughị oke. Ọtụtụ mgbe ọbụla akpọrọ ahụhụ, hey, that's not my portion. Okay? Mgbe ọbụla ekwuru ihe ọbụla ahụhụ, no, ọ bụrụ nke m, it's not my portion. Because ihe na-adrive our conception of Christianity bụ me, I no go suffer, I no go beg for food, God of miracle, na my papa. Your God of miracle onye akụrụ n'elu obe. Onye bụ Chukwu na-emere anyị ihe ịrịba ama ndị ahụ, ọ bụ onye akụrụ n'elu obe. Ọtụtụ mgbe anyị ga-eche na ahụhụ bụ ihe ọjọọ, hey, not my portion. Achịkwakwa ahụhụ agaghị adakwasị m, mana ahụhụ dakwasịrị. Ọtụtụ mgbe it's not acceptable to us, anyị anabataghị ya. Ọtụtụ mgbe anyị na-adị eche na ahụhụ pụtara na Chineke ajụla anyị. Is that true? And ọ bụ ụdị echiche a mere ọtụtụ mgbe mụ na gị na-abụ gafewe ebe a, anyị na-akpọ isi ala n'ọlta, anyị echefuo ilekwasị anya nwoke ahụ kọrọ n'elu obe, the man of the cross. Ọtụtụ n'ime anyị na-abịa ebe a kpọọ isi ala, mana anyị adịghị ahụ nwoke ahụ kọrọ n'elu obe. Because we take it for granted that ahụhụ awụghị maka anyị. Ọtụtụ mgbe anyị adịghị ajụ okwu ahụ Jizọs gwara anyị were kpọrọ ihe. Ọ sị, ọ bụrụ na ị chọrọ ịbụ nwa azụ m, ọ bụrụ na ị chọrọ ịbụ onye nke m, na ị ga-ajụ onwe gị, buru obe gị, were sobe m. Ọtụtụ mgbe anyị achọghị iche ya echiche, anyị achọghị ichebe echiche ebe ahụ, maka na gịnị? Ihe na-drive our Christianity bụ me, I no go suffer, I no go beg for food. Ọtụtụ mgbe anyị achọghị ichebe echiche na ihe gbasara ahụhụ na obe na njem anyị dịka ndị otu Kristi, maka na for us, me, I no go suffer, I no go beg for food, because God of miracle na my papa. Ọtụtụ mgbe anyị achọghị ichebe echiche ihe ahụhụ na
na-arụrụ anyị na ndụ anyị ma n'ime mmụọ ma na anụ ahụ, anyị achọghị ichebe echiche na ya maka na gịnị? Me, I no go suffer, I no go beg for food. That is an aberration of Christianity. Ọ bụ ihe mere enu na mmemme taa eji akpọ anyị oku ka anyị chelee echiche azụ, ka anyị nwee ike mmụta otu ihe ma ọ bụ abụọ na mbọsị mmemme a na-eme taa, ihe gbasara ahụhụ, ihe gbasara obe dị nwe na Jesu Kristi, n'okwu a na-akpọ anyị to find meaning, ka anyị chọta ihe ndị a pụtara na ndụ anyị dịka ndị otu Kristi. Maka na ọ bụrụ na anyị achọtaghị ya, anyị ga na-agba ọsọ n'ebe ọbụla ihe ọbụla bụ ahụhụ, ma ndị nke Chineke zitere anyị ka ha nwee ike, ka o nwee ike pịachasị anyị ga na-agba ọsọ n'ebe ha nọ. Maka na gịnị? God of miracle na our papa, and because he is our papa, therefore we are not going to suffer. Therefore any form of suffering na anyị bịa ketara anyị nso, ọ bụ na Chineke ajụla anyị. Ọ bụ asị n'ụbọchị taa, o nwere ihe anọ m chọrọ ka anyị mụta na mmemme anyị na-eme taa. Nke mbụ, mmemme anyị na-eme taa na-enye aka ka anyị mata na okpukperechi a mụ na gị nọ n'ime ya, Christianity, na o nwere ebe o siri bido. It has a historical origin. Na ahụhụ nke dị nwe na Jesu Kristi abụghị akụkọ afọ jiri afọ ọjị. It is a real story and not a mythical story. Na o nwere ebe o siri bido na dị nwe na Jesu Kristi really tara ahụhụ. That is the man of the cross. Ọtụtụ mgbe anyị gafee ebe a, we are just bowing mindlessly without even looking up to see him who is up there. Otu nwoke jiri job na Nigeria, so is Jesus still on the cross? Na Jesus nọ ka nọ n'elu obe. You can imagine. Ọ dị ajụjụ na Jesus ọ ka nọ n'elu obe. Nọkwa o biliere n'ọnwụ nọ ka nọ n'elu obe. That is the kind of Christianity ọtụtụ n'ime anyị nọ n'ime ya. Mana Jesus mgbe ọ nọ n'ụwa, ọ tara ahụhụ. He did not dismiss or deny his suffering. Ọ nabatara ya, were changezie the meaning of suffering, tụgharịa ya ka anyị na-ahụzi ya otu ọzọ karịa otu a mụ na gị na-abụsi were echiche anyị riri mpe were na-ahụ ya. Maka na ọ bụrụ na onye ọbụla nọ n'ime Jizọs, o nwere ka ọ ga-esi na-ahụ obe na ahụhụ, ọ gaghị na-ahụ ya otu a mụ na gị na-abụsi ahụ ya dịka ụmụ mmadụ. Na echiche anyị arịrị mpe. Ọ bụ ihe a na-akpọ anyị oku taa. Nke mbụ si anyị na anyị cheta na ahụhụ nke dị nwe na Jesu Kristi na obe ya, it is a real story and not a mythical story. Afọmụghị ya afọmụleti ya afọmụleti ka e nwee ike mesmerize anyị ma o mee anyị ka obi anyị nọ ebe ahụ. Ọ tara ahụhụ, ọ nwụrụ ọnwụ n'elu obe, bịa werezie ọmụmaatụ were dowere anyị, si anyị ka anyị soro ya. Nke abụọ anyị ga-amụta taa bụ ihe ọmụmaatụ ahụ o dewere anyị. Ihe ọmụmaatụ ahụ ọ bụ gịnị? Ọ bụ ihe nzukọ na-akpọ anyị oku ya taa. Ọ sị ka mụ na gị na-abụ mụta ka esi emeri ahụhụ dagbasara anyị ghara ịdaba n'ime ọnwụnwa. Jesus overcame the suffering that was due to him without sinning. O meriri ahụhụ nke bịakwatara ya ghara ịdaba n'ime ọnwụnwa. Ọ bụ ihe nzukọ na-akpọ anyị taa ka anyị mụta n'ebe gị nwe na Jesu Kristi nọ. Maka na ọtụtụ mgbe ọbụla ihe ọnwụnwa bịakwutere anyị, mgbe ọbụla ahụhụ bịara anyị nso, ekwensu abata were litany of options wee listere anyị. Nwa m, ị chọrọ ịta ahụhụ? Ngwalekwe ya were egbule ya na ntụ, shortcut were ya ebe a. Or first option ka ị chọrọ, or second option, or third option, or fourth option. Eleghị omega ihe ahụ. Otu ihe ahụ mere Jizọs mgbe ọ nwara Jizọs ọnwụnwa. Maka na mgbe Jizọs si n'ime ọzara bucha ọnụ pụta, olee ihe ekwensu chọrọ ime? Ọ chọghị ka Jizọs taa ahụhụ, maka na ọ ma na ọ bụrụ na Jizọs taa ahụhụ, Jizọs emerie ya. Ya bịa lee options ranyara Jizọs. Mgbe agbanwe achịcha, ọ bụrụ na ịgbanwe ya ka i rie, mgbe si n'elu ụlọ elu wụpụga, aga m enye gị ụwa niile. Mgbe gbara m isi ala, ọ bụ ihe ndị a ka ekwensu na-adị emere n'anya anyị.
ọ bụ ihe nzukọ na-akpọkọ anyị okwuta sị ka anyị soro nụ Jizọs onye tara ahụhụ wee hapụrụ anyị ihe ọmụmaatụ, ka anyị nwee ike gbaa mbọ na-emeri ọnwụnwa ndị bịakwutere anyị, gbaa mbọ na-emeri ahụ ndị bịakwutere anyị, ghara ịdaba na njọ, maka na ekwensu ga-abịa mgbe ọ bụla mụ na gị na-abụ disaidịrị ife Chineke, ọ ga-abịarịla. Ọ bụ ihe a mere na ihe ọgụgụ nke mbụ taa. Olee ihe ụmụ Izrel mere mgbe ahụhụ ntakịrị bịakwutere ha? They couldn't endure it. Ha anagidenwughị ya, ha ebido kọmplen ma Chineke, kọmplen mara Moses, kọmplen mara Aaron. Gịnị mere? Ahụhụ adakwasị ha, ọnwụ abịakwute ha. Maka na gịnị? The wages of sin is death. O nwere ụzọ ọbụla ekwensu gosiri gị nke na-eduba na ihe ọma, nọrọ ya na asịkwala ka anyị rigodo taa mgbe o ruru echi, mgbe ahụ ka ọnwụ gị bidoro, mgbe o jiri gbuji oche awụ mgbe o ji atọ nwụ. Ama m na ihe isi ike ga-abịa, mana mgbe ọ bịara, chekikwe options ndị nọ gị n'ihu, mara ma ihe ị na-ahọrọ ọ bụ nke na-enye Chineke otito. Ọ bụ ihe a na-akpọ anyị okwu ya taa. Let us learn, ka anyị mụta ka esi emeri ahụhụ na ọnwụnwa na-abịakwute anyị, ghara ịdaba na njọ dịka Jizọs siri mee. O meriri ahụhụ ya, ghara ịdaba na njọ. Ụmụ Izrel taa ahapụga ahụhụ ha wee dabaga na njọ, ọnwụ abịakwasị ha. Nke atọ, lekwenụ na mmemme anyị na-eme taa, o nwere otu ihe gbara ọkpụrụkpụ n'ime ya. Adịlekwe ya, ọ bụrụ na ile anya na ihe gbasara obe in the Roman Empire, obe ihe ọ na-egosi bụ ọnwụ ihere. Ndị a na-akpọgbu n'obe bụ ndị amakome, ndị abalị dị egwu. Onye ọbụla bụ onye Rome adịghị akpọgbu ya n'obe, maka na ịkpọgbu mmadụ n'obe bụ shameful death. Mana lekwela nọ, ihe nụ bụ ihe ihere, ọnwụ ihere, ka Jizọs nọkwasịrị ya n'elu, ya bụrụzie akara nzọpụta, bụrụzie akara mmeri nye ọnwụ, bụrụzie akara mmeri nye ihere. Ọ bụ ihe mụ na gị na-egori n'ime ya taa. Na ihe ọgụgụ nke mbụ, ihe tagbuga ha bụ agwọ. Mgbe e werela agwọ ahụ, Chineke kwuo okwu o kwuru gwa Moses sị, gwa were agwọ ahụ ka o were elu osisi, onye ọbụla lere ya anya ka o were dị ndụ, onye ọbụla agwọ tara ya ele ya anya were dị ndụ. Ihe elu bụ akara ọnwụ abịa bụrụzie akara nke ndụ, n'ihi na God is involved. Jesu Kristi mgbe ọ rịgoro n'elu obe, ya emezi obe enu bụ akara nke ihere, abụrụzie akara nke mmeri. Iji gwa mụ na gị na-abụ n'ọtụtụ mgbe ihe ahụ anyị chere na ọ bụ ahụhụ nke na-abịakwute anyị, there is a seed of breakthrough inside those sufferings. Mana because na anyị achọrọ suffering, we want to push it back. Anyị achọrọ ya, and ọ bụrụ na mụ na gị push ya back, we may not get to that seed of breakthrough. We might not get to the seed of that breakthrough because no cross, no crown. Akajaja, ihe ga anyị nsogbu taa wụ shortcut. Anyị niile chọrọ ibicha ndụ shortcut. Inwe na Jesu Kristi na ihe ọgụgụ nke abụọ, ọ sị na o siri n'irube isi wee gara n'ọnwụ, wurugodo ọnwụ n'elu obe. Ọ bụ ihe mere nụ, at the mention of that name Jesus, every knee bows and every tongue confesses that Jesus Christ is Lord. Ọ gaghị ga-azute ya n'ochi, o nwere shortcut o jiri nweta ya. Mana ọtụtụ n'ime anyị chọrọ shortcut taa. Me, I no go suffer, I no go beg for food. That is the Christianity mụ na gị na-abụ chọrọ ịga n'ime ya. Jizọs sị, ọ bụrụ na ị chọrọ ịbụ nwa azụ m, ị ga-eburu obe gị were sowe m. Ihe m na-arịọ Chineke mgbe niile bụ ahụhụ ọbụla nke ga-adọkete m nso n'ebe ị nọ, ahụhụ ọbụla ga-eme mme nweta ihe nrita n'ọnwụ gị na mbilite n'ọnwụ gị, onye nwe anyị sendịa ya n'ebe m nọ, ma nye m amara nke m ga-eji gaa through it. Mana ahụhụ ọbụla nke na onweghị ihe m ga-esi n'ime ya erita, ahụhụ ọbụla nke na-agaghị adọkete m nso n'ebe ị nọ, onye nwe anyị ejidekwarala m ya, wepụgara m ya. Mana nke ọbụla ga-adọkete m nso n'ebe ị nọ, biko nyere m aka
ka m mata, nyere m aka, nye m amara gị nke m ga-eji boo ya, maka na ama m na o nwere ihe ị ga-esi n'ime ya were kụziere m. That is the man on the cross. So ka m na-agịga abụ na-abịa ụka mgbe niile, o nwere ihe merenu o jiri nọrọ at the center of the sanctuary, mana ọtụtụ n'ime anyị anyị bata, we don't even notice him. When was the last time you noticed Jesus on the cross? Ele mgbe ikpeazụ ị batara n'ụka wee notice that man on the cross? Ọtụtụ n'ime anyị, we don't even notice him. And that is why ihe ọnwụnwa na ihe ụfụ na obe na ahụhụ bịakwute anyị amawa jijiji, because we are not looking at where we are supposed to look at. Now the first reading to ya ndị niile agwọtara na o nwere ebe ha ga-ele anya were nweta nzọpụta, mana ọtụtụ n'ime anyị eleghị ha anya ebe anyị ga-enweta nzọpụta. Ọnwụ ihe merenụ agwọ ji atụgbusịgo anyị, and we have not been able to recover because we have refused to look up. Even when he is there calling us, anyị na-emechi anya anyị bata n'ụka, anyị ejeburu onwe anyị bịadị n'ihu ya kpọọ isi, anyị adịghị ahụdị ya maka na ihe ọzọ ka anyị kpọgiri isi ala. Anyị adịghị ahụ that man on the cross. Ka ikpeazụ, Chineke a na-adọ mụ na gị na-abụ aka na ntị taa sị, ị chọrọ ịmata ịhụnanya m n'ebe unu nọ? That is the man on the cross. John chapter 3 verse 16. God so loved the world that he sent his only son. Onye dị ga-esi amata ịhụnanya ọ bụ onye ahụ koro n'elu obe. That is why we celebrate today the exaltation of the cross. Ihe elu ahụ ga dịka akara nke ihere na ọnwụ abụrụziele akara nke mmeri, abụrụziele akara nke iwuli elu n'ime okpukperechi a. Anyị na-arịọ Chineke ka o nyere anyị aka. Let us change our mindset. Ka anyị change your mindset. Me, I no go suffer, I no go beg for food, and change it to were m ihe dị gị mma. Enye ngo nwe m si gị were m ihe dị gị mma. Ọ ga-abụ mgbe ọbụla agwọ nke njọ na agwọ nke ụwa na agwọ ọbụla tara anyị, ka anyị gee ntị n'olu onye ahụ si anyị, na onye ọbụla agwọ tara, ma ọ bụrụ na o lekwasị anya na onye kọrọ n'elu obe, na ọ ga-enweta ndụ. Jizọs asị anyị na oke ahụ Moses siri kọwaa agwọ n'elu ọzara, ndị niile tara ya, ndị na-agwọ tara, ha lee anya ha were dị ndụ. Na ọ bụ otu ahụ ka m ga-esi ege kowe m n'elu obe, ka ndị niile lere m anya ka ha were dị ndụ. Ụmụnne m na Kristi, ọ sị anyị ndị niile buru ibu dị arọ, bịakwutenụ m, aga m eme ọ dịrị ụlọ mfe. Mana anyị ga-ebu ụzọ matanụ na ọ dị adị. Mgbe ọ bụla ị batara n'ime ụka, that man on the cross is looking at you. Recognize him. Ka ọ dịrị mụ na gị na-abụ na mma, ka agwọ ghara ịtụgbu anyị n'ụwa. Udo dịrị ụlọ. Ekwe m n'otu Chineke, yes, I believe.
believe. Yes, I believe. Yes, I believe. Yes, I believe. Yes, I believe. Do you believe? Do you believe? Do you believe? Do you believe? Yes, I believe. Yes, I believe. Yes, I believe. Yes, I believe. Do you believe? Do you believe? Do you believe? Do you believe? Yes, I believe. Yes, I believe. Yes, I believe. Yes, I believe. Do you believe? Do you believe? Do you believe? Do you believe? Anyị na-arịọ amara Chineke ụbọchị taa n'ime ndụ anyị iji lekwasị Jesu anya mgbe ahụhụ na obe bịakwasịrị anyị na ndụ, ka anyị ghara ịdị na-eche na Chineke ajụla anyị, kama ka anyị mara na o nwere ihe ndị ha jiri bịa na ndụ anyị, ọ bụ maka ọdịmma nke anyị. Ma ọ bụrụ na anyị gee ntị n'okwu onye ahụ na-asị anyị, lekwasị anya n'onye koro n'obe, ka anyị ga-enweta ịdị mma Chineke. Ngwanụnụ ka anyị rịọ maka ike nke eji ebi ndụ dịka ụmụ Chineke. Zamo, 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 Chineke mo, Zam, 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 Zamo, Chineke mma, aka na-agwọ ọrịa, Zamo, Zamo, Chineke mo, Zam, Zam, Zam. Maka nzukọ nsọ Kristi nọ na nsogbu, maka ndị otu Kristi nọ n'afụfụ, mmegbu na ndị nọkwa n'uju ọnwụ, ka Chineke nye ha amara iguzosi ike wee ruo n'isi njedebe. Zamo, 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 Zamo Chineke mo, Zam, Zam, Zam. Maka ndị ọchịchị nke ụwa na ndị ndu niile, ka ha na-echeta iji ugwu na nsọpụrụ were na-elekọta ndị ha na-achị. Zamo, o Chineke nna, aka na-ebu mma, Zamo, Zamo Chineke mo, Zam, Zam, Zam. Maka ndị na-ata afụfụ n'ịbụ obe dị iche iche na ndụ ha, maka ndị niile na-enyere ha aka n'ịbụ obe ha, ka Chineke nyere ha aka iji obi aṅụrị na-anara ọnọdụ ha. Oh, Zam, Zam,
aka na-egbu mkpa m zamo Chineke m zam zam zam. Maka ndị bụ ibu nke njọ ka ha na-enegide anya n'obe Kristi nke bụ nwere onwe na mmeri anyị. Oti na-eme mma aka na-egbu mkpa m zamo Chineke m. Maka ndị otu Kristi gbakọrọ ebe a na St. Eugene ka obe Kristi bụrụ anyị ebe mgbaba na ebe nkasi obi. Maka ndị otu Kristi niile nwụrụ anwụ ma ndị na-ahapụ ụwa n'ụbọchị nke tata, ọ kachasị ndị anyị na-echeta na nchamasị a dị asọta, ka Chineke mere ha ebere nye ha ndụ ebe ebe. Ka anyị werezie mba ndị ọzọ dị n'ime obi anyị ugbu a were O Chukwu ji ike niile, nyere anyị aka ịghọta ihe omimi nke obe Kristi, ka anyị were mata na onye eruberiri ụmụ mmadụ n'elu osisi na Garden of Eden bụ onye dị nwe na Jesu Kristi meriri n'elu osisi n'obe. Ka anyị ghọta na ọ bụ site n'ilekwasị ya anya na ịdọrọ ike nke obe ka anyị ga-eji merie ọnwụnwa nke ekwensu na nsogbu nke ọ na-ekwasị anyị. Nna m nyere anyị aka ka anyị ghara ịdị na-agba n'aka, kama ka anyị bịakete nso ka ị were kụziere anyị ihe omimi nke obe na ndụ nke ọ na-enye ndị gị. Gọzie anyị n'ụbọchị tata, tụgharịa obi niile gbakọrọ n'ihu gị, ka anyị kwere n'ime gị, nụrụ okwu gị, lekwasị anya na onye kwere n'obe, ka anyị were nweta ndụ na nzọpụta site na Kristi onye nwe anyị. Number 9.
gị o abụ otito ka m ga-eji ma ebube gị dị ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya abụ ndụ o nyere m ahụike o nyere m ihe ọ na-emere m ewe ọnụ m apụghị ịkọ ya ya soro m o Chineke nwa o nyere anyị nwa o nyere anyị ihe ọ na-emere m ewo ahụike o nyere gị akụnụba o nyere gị ihe ọ na-emere gị nwanne m ọnụ m apụghị ịkọ ya ya mere soro m na-eto ya na-eto ya ndị nke Chineke dị ya duo aga m akọrọ unu ihe Chukwu mere m ebe na ihe hụrụ m n'anya Chineke soro m tozogbo ọ na-asa m eleghị anya n'azụ oge ọ gbakọrọ ọ kwetara m Chineke ezigwe o abụ otito abụ otito ka Chineke ji ike niile were ngọzi ya Chineke ede m ebe unu bịara ikele ya maka ihe ọma o mere ka ọ gọzie unu were nye ọma na ọgọziela m Chineke na ọgọziwo m ebighị ebi ndị a ga-aga na-ebutere ezinụlọ a ihe ọma nke eji ekele Chineke ihe eji azụ mmadụ onye ra m nwa onye nwe ụwa nna m enyewo m nwa m ebighị ebi Chineke arịọ ka o were ezinụlọ unu gosi ịdị mma ya n'ebe ndị ọzọ nọ site na onye nwe m arịke dadi ụwa nna m enyewo m arịke ebighị ebi onye nwe m ndụ m dadi m nna m onye nwe m ndụ m ebighị ebi gị na ya nọrọ ebe a mana ka ọ nọ Etiti m lele, etiti m lele, etiti m lele, etiti m lele, onye na-eme mma etiti m lele, onye na-enye nwa etiti m lele, onye na-enye ndụ etiti m lele. Onye bụ n'ike ọkpara nkịta dị n'ọnụ ya onye na-enye m ndụ na-anaghị ego onye bụ onye ndụ ege ezete m lele ezete m le ọ gọziela gị dade ebosi na ọ gọziewo ụmụ ya ebighị ebi onye nwe m arịke dadi m nna m na onye nwe m arịke ebighị ebi kedu ihe m ga-enye gị ya Chineke mụ na-egọziwo m ebighị ebi onye ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efela onye na-eme mma o meworo m ihe m na-arịọnụ ya ọnụ m egbojuda na o meworo m ihe m na-arịọnụ ya
narị ọnụ nna m echekwa gị n'ike akpaga bụ dị nkerere Chineke ede mma Chineke ede mma o onye na-eme mma ọnụ m ekele gị papa onye na-enye ndụ ọnụ m ekele gị timo a na-ekweghị mere m na-emekwa n'ọsọ Ka Chineke a na-ekwupe nyere gị na-enyekwa anyị ọsọ bulie ya nwanne m bulie ya elu Chineke keta mmadụ niile were ngozi ya. onye kere ụwa Dịka unu bịara ikele ya maka ihe ọma o mere unu. Ka ọ nabata anyị. nwanne m bulie ya o nyere gị nwa bulie ya o mere gị mma bulie ya ọ gwọrọ gị ọrịa bulie ya ị na-achọ nwa bulie aha ya ị na-achọ ọrụ bulie ya elu elu kachasị onye kere Gbata ọmịsie. ana bulie aha ya biko bulie aha ya elu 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 onye kere ụwa gbaya obe mma gbaya obe mma gbaya obe mma gbaya obe mma dike na dị mgba gbaya obe mma gbaya obe mma echeta obi esi ike gbaya obe mma gbaya obe mma gọrọ agọrọ ndo gbaya obe mma gbaya obe mma dị nwanyị si mbe gbaya obe mma ọnụ ya obe mma ọnụ ya obe mma ọnụ ya obe mma ikuku ama n'ọnya agụ na-eche mba n'iwe anyị si mbe obe mma obe mma obe mma obe mma amụrụ amụrụ ndokwa gị bụ obe mma obe mma soro esoro ụzọ gị bụ obe mma ọnụ ya obe mma ọnụ ya obe mma ọnụ ya obe mma ọnụ ya obe mma gbara m ya Chineke dị mma gbara m ya nwoke obiọma gbara m ya Chineke dị mma Jizọs nwoke obiọma Chineke dị mma gbara m ya agụ na-eche mba gbara m Jizọs nwoke obiọma Chineke dị mma hey gbara m ya agụ na-eche mba nwoke obiọma Chineke dị mma a na-akpọ ya Jizọs a na-akpọ ya Emmanuel a na-akpọ ya agụ tagburu igwe eze ụwa niile a na-akpọ ya a na-akpọ ya a na-akpọ ya onye na-eme mma eze ụwa niile a na-akpọ ya a na-akpọ ya
niile ihe nara. Onye nwe anyị, ọ bụ aja nke a kpochapụrụ mmehie ụwa niile n'ebe nchụaja nke obe. Biko were ya sachapụ mmehie anyị niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite obi unu elu. O kwesịrị ezi nkwanye ziri ezi bara uru na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, onye dị ụwa tụ ụwa, n'ihi na anyị wepụtara ụwa niile site n'ahụhụ nke nwa gị, were kpalite mmụọ anyị ikwupụta otito nke ebube eze gị. Ike nke obe nke ọnụ na-enweghị ike ikwupụta ha na-eme ka ike onye ahụ akpọgburu n'obe chawapụta n'ihu anyị. Onye nwe anyị, nke a mere ka anyị na ndị mmụọ ọma na ndị nsọ niile jiri were ọṅụ na-eto gị n'ukwe na-ekwe. Anyị na-arịọ biko onye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye gara tupu etinye ya n'ọkpụkpụ o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya
nzukọ gị gbasara n'ụwa niile n'eluzo oke n'ịhụnanya ya ya na popu anyị Leo na bishọp anyị Jose na ndị echiri echi niile. Cheta ụmụnna anyị ndị ji nchekwube ekele ka ọ gaa ezumike nke ọma. Ọ batara na ndị ọzọ niile nwụnara n'ihe nke ebube gị biko n'elu n'anya ekpere. Ka anyị soro Maria dị ngọzi nne nke Chukwu na Joseph dị ngọzi dị ya, ndị apọstụl Eugene dị asọ na ndị nsọ niile ndị na-edoche gị n'ụwa were keta ndụ ebighị. Ka anyị sorokwa ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa anyị.
Behold, the Lamb of God. Lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a hụrụ oriri nke nwa atụrụ Chineke.
Yeso ndo onye kpọgburu n'obe ndo Yeso Chukwu mo sacha mụ na njọ Yeso Chukwu mo Yeso ndo onye kpọgburu n'obe ndo onye kpọgburu n'obe ndo Yeso Chukwu mo jamụ na njọ Yeso Chukwu mo Yeso ndo onye kpọgburu n'obe Onye nwe anyị Jesu Kristi, anyị enwetala agbamume site n'oriri nsọ nke anyị natara. Biko anyị bụ ndị jiri osisi nke obe gbapụta na ndụ, ji umeala arịọ ka idubata anyị n'otito nke mbilite n'ọnwụ gị, onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Oito dịrị Yeso ka anyị ga-eti n'ọkwa dị mkpa. A na-ayọ ka ndị niile kwere nkwa nke Together in Mission ka ha gbalịa mezuga nkwa ha kwere. Na-emekwa ka anyị mara na ya bụ Together in Mission ka dịkwa obubo ndị ka chọkwara ikwe nkwa nke 5 years play. So onye ọbụla ka chọkwara ikwe ya bụ nkwa nwere ohere ime ya. Then monetize bazaar nke anyị kwụsịrị, nke anyị mechapụrụ n'ọnwa Ọgọst, last Sunday of August. A na-ekwe ka anyị mara kwada na ohere ka dịkwara ndị na-emebe nke ha. So ọ bụ na onwe ndị nke nọ n'ụlọ ụka ugbu a na-emebe ya bụ monetize bazaar Thanksgiving. Biko ohere dịkwara unu. Basket a ndị ọchas nọ n'azụ, ọ bụ na ị chọrọ envelope, ndị ọchas ga-enye gị envelope. So ile aha gị dee your zone, then you get tinye your own na basket ebe a. Ndị otu charismatic nke parish anyị na-eme ka anyị mara na ha ga-enwe ihe a na-akpọ n'oyibo workshop on Wednesday, September 24th. Nke topic ya bụ Understanding the Mass and the Benefits. So onye ga-edu ya bụ program bụ Father Omak. So ha na-ayọ ka anyị ncha bịa nyere ha n'ụbọchị ahụ. Ọ ga-adị na on Wednesday, 24th of this month by 6 p.m. from 6 p.m. to 8 p.m. Nwanne anyị nwaanyị kwubara nwa n'ụlọ ka taata na-eme ka anyị mara na enwere basilia oke nwa, enwere snacks for ma ndị okenye ma ndị ụmụaka, so agbasa mas na ya ọbịa n'iko.
And you were if today is your first time of worship with us, may you know your faith, please. I am in law that. Okay. Hello? Can you go for a You are welcome. Kita anyị ga-ekele ndị ụkọchukwu gụrụ anyị na aja misa tata. Nke mbụ bụ Fada Vincent from Onitsha Diocese. Onye nke abụọ bụ Fada Justin from Onitsha Diocese also. Onye isi nchụaja onye nke anyị ma ama bụ Fada Marcelinus Mbada ka anyị kụpụ ya aka. Otito dịrị Yesu. Asị m ka Chineke gọzie anyị niile dịka anyị na-agba odibo n'ụlọ ụka a, ị na-eme ka ihe niile na-aga n'anya ya na-arịọ Chukwu dịka unu na-apụ ọha echi na-agakwa ọrụ ndị dịịrị anyị ka ebube nke obe gaa n'ihu na-echekwa anyị niile n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lavano misa gusigo. How are you? That